How can a person know if they have a calling? Yeah, how to know that you are called? Enwere so many things ga na-eme n'ime ndụ gị. A called one simple means n'iwu a mystic ma ọ bụ highly gifted person. And agwakwara m ụnụ na enwere n'ụdị dị iche iche akpọrọ onye. Nwere ndị akpọrọ ọrụ dịka onye nchụaja, nwee ndị akpọrọ ọrụ dịka onye mgbasa ozi, nwee ndị akpọrọ ọrụ dịka priest, nwee ndị akpọrọ ọrụ dịka dibịa mgbọrọgwụ na mkpa ahịhịa, nwee ndị akpọrọ ọrụ dịka seers and everything. So ha ekere ọrụ eke, mana more and more, very often, ọ bụrụ na ị na-pay attention to your inner self reawaken, you will notice that no nwere some certain things na-eme n'ime gị dị unique. Example, na ị nwere ike, ọ bụrụ na ị nwere ọnụ atụ, mmadụ kpasuo gị iwe, ikwuo okwu, ọ bịa na mmezu. Ọ bụkwa na mmadụ meghe obiọma kpa gị, ịgọzie onye ahụ, ọ bịa na mmezu. Ị nwere ike ịchọpụta na ọ na-abụ ịlọ nlọ na ọ na-eme, ma ọ bụ na egosi gị ihe na ọ na-abịa na mmezu. Ọ ga-enwerịrị something na-eme n'ime ndụ gị ị ga-eji wee malụ na o nwere ihe dị iche na capital B na ọbanama. Minus that one, ọ bụgoro na noise dị n'ime ndụ gị, nwere ike ifish out. Then ị nwekwara ike, ọ bụrụ na akọwa gwa gị nke a site na afa, yes, na afa na ụdị dị iche iche, weda ma ọ bụ afa prophetic ministration, ma ọ bụ afa ọdịnala, ma ọ bụ ụdị afọ ọbụla. Mana ihe dị mkpa bụ na a ga-eziriri gị ozi site n'ọnụ mmadụ ma ọ bụ n'ọnụ ọnụ mmụọ ihe. So ọ bụrụ na ana n'onwe na mgbe ijere ministry, ma ọ bụ na onye ozi bịakwutere gị, ma ọ bụ na-abịa agwa gị na ị nụrụ ya direct n'onwe gị, then ma ọ bụ na agwara oturu afa anyway, ma na-agwa gị na akpọrọ gị ọrụ, ihe ị ga-ajụzi bụ kere ụdị ọrụ akpọrọ gị. Ya bụ ọrụ anwa, ọrụ ị ga-alụ full time ka ọrụ ya alụ part time, mana ọ ga-abụrịrị na a ga-eziriri gị ozi site n'aka mmadụ maọbụ n'aka mmụọ. Daalụ.